siwola apụtasịa ọ bụrụ na apụtasịa ka anyị nye Chineke ekele ọ bụrụ onye ọbụla lara otete onwe ndị si n'ụlọ felu n'ọnwụ mana ụdị a bụrụ oke anyị ọmama anyị ọma ego anyị mba nye ama na anyị nye eko na uke mmadụ ọ na-abụ nkwụ na nkwụ ehukọghị igu fada adaka akị nkwụ na nkwụ ehukọghị igu fada adaka akị o nwere onye na-eli nke obi na-asọ nke onye asọ ya onye ife isolichi ọ sọrọ anyị na anyị ga-adị ndụ dị ka nka onye dị ndụ o dupụta ife ọma ekwusi ife akụ ife enwe onye tetụla kwuru akụ nwee ndị tetụla ụlọ agụ adịba mana anyị mana mgbe onye ji teta ụlọ abụ ụtụtụ ya mana onwe oge na-ebe ala ruru ụlọ a ọjọọ karịa ife anyị nwere bụ 12 hours for a day 12 hours iji wee relax ya mmụọ anyị onye si ụtụtụ chụgide ego chụrụ ya 6 o'clock ọnwa ana ndị butela anyị ọlụ a ndị butela anyị ọlụ oyibo anyị na-alụ taa famili a na ọkụ kwara na 4 mgbede imechie ọlụ 4 p.m. imechie ọlụ ịgazuo ike anyị ga-ebido ọlụ by 8 ụtụtụ ụfọdụ bido 7 ibido 7 kụgide ọrụ 12 ije break ọ bụ 8 ka ibido kụgide ya ị ga-akụgide ya 8 nwee ike ịbụ oge open for customers mana nke niile na ị ga-eji ya set bido nya dozie iru ọrụ gị ọfụma ị na-arụ ọrụ oyibo so ọ nakwara akụ ọ na-emechie ịnaba ka brain uzuo ike ka izu ike tata ife anyị na-alụgidezi ọrụ ọkụ 12 midnight ka anyị na-aghọtakwa ebe problem anyị bidoro ka ọ dịkwa clear some of us adịghịzikwa ndụ anaghịzikwa na anyị anwụ some of us anọzi ndụ ife ị na-afụ bụ empty ibene mmadụ emegide ife a one day ikuku ebulu mmadụ na-asị hey onye nke a mfụ n'abalị nya onye adịghị exhausted mana ọ marọ o nwezi ife fọlị ya n'ime onye ọcha debelụ ya 4 o'clock jezuo ike mana onye ojii chọrọ ịnwụ ọ ga-alụ abalị niile a ọ lụọ anya chi efokwa ọ traịkwa onye nke traịlịa last time ọ lụ 3 straight night ọ tụnyere ya ndụ ya na ọ nwụrụ anwụ na ịdaidịa cheki anyị nche niile nọ today na-ebuzi fon n'aka alahụ ụra ị na-akpụrụla 12 o'clock abalị iburukwe fon n'aka na-apị anya ọkụ na-ehiti gị n'anya imugidekwa anya buru fon a n'aka lahụ ụra the vibration sef ichie ịma ihe ọ na-eme anọ dị radioactive ị na-etipịa small ị ga-agba na ị na-etipịa echi kansa abịa eme ebe isi butie na ọ dịrọkwa na lineage unu enidrozi lineage na ife nidi nke iji aka developụtara onwe gị ibute problem na ọ dị na your own DNA efere ya so anyị na-ata afụfụ too much kpatara anyị ji anwụ ọsịsọ karịa ndị mbụ o nwere ife ndị Igbo ma ife anyị nwụrụkwa n'ụtụtụ efi anya si ala ka ife nwere n'ala Igbo bụ na chi efogo ana chi ejiena enwee na-emejozi na ife abụọ ede emejọrọ ya by into 3 mgbe eni ya na-apụta n'ụtụ akpọ ya morning oge eni ya dị active ọ bụla efie nke eni bụ mgbede mana ife ama bụ nọ na chi efogo ya kpata na ya dị eme ụtụtụ ọma efifie ọma ya ọ bụrụ asụsụ anyị ife anyị nwere bụ nwanne m na asaala chi ebọọla chi ụna tetewo mgbe eji teta ụlọ abụ ụtụtụ ya itetakwara na ịdịkwa active chi ga-afọ butela obo na-edigokwa reactivated ijekwa face your warrant maka warrant karịrị
ị na-ekuru ikwe ifesikwe nwere ike ikwe nkwa school fees taa problem ndị kịta na mmadụ kwesịrị ruo 30 nwaanyị na ọgbado anya nna eke ihe rent landlord na-acha gị ọkụ enwere ike fensị gị mmiri kwara ya somewhere nye expenses ị na-emero expect encounter na fensị azụ ụlọ gị na mmiri kwara ya ọdaa imebekwa budget ọfụ maka imere ọsịsọ ụmụ alụmesi ebe a jee mee gị environmental eteghị asanitize ya gị ozugbo so ịgbabakwa mbọ ife na-aka ọtụ life nwoke everyday rika so ka ije face be your warrant ya ka iji niile ịdị ndụ wee na-eji ya ọ bụrụ iwere aka ugbuo onwe a na-asị na hei na ekwensu alụ anya kedu ihe ekwensu lụ na ya na-akwa ekwere onwe unu ugwu ọkụ anyị gụtara na be mmụọ na ọma abata na be mmadụ bịa nyụọ mana onye agụ eri ọkụ n'aka kwesịrị ịda afụ dị ọkụ onye na afụ dị unyi na-afụ ya ọkụ ka ịdịchi ọ na ọ nyụrọ ịrapịa debe arụ na-egotago ọkụ ọgọ ọ ga-anyụ inu niile atụrụ anyị n'ala Igbo anyị ji wee na-emere isiokwu today a lot of things ka a join together kpoo ihe ebe a na a na-atụri atụri fụkwa na ihe niile boil down to mmadụ ịgbadosi anya ike n'ife ọ na-eme onye ọcha sị do not hatch all your eggs in one basket mana ndị nna anyị ekwuro like that ndị nna anyị asị ichi ikpokọnye ọnụ kpokọnye ya mana ọhụ gị gbadosie ya anya ike na onye na-ametụ akwa aka na-adịgodo extra careful so ife na ife anyị ga-alụ erika that's why iji wee need enough strength chijie n'abalị na-akpuo ụra at least plus minus ihe akụgodu 8 hours sleep ife ọbụla nwekwa ulu nwere ọghọm fon ebu ikwela anyị ọkwa ụwa niile ka a chịkọtara chi anyị so problem niile dị n'ụwa anyị bu ya n'isi efu na onye gba oke speed o end ya badly anyị na-agba oke speed ị ga-achịkọ ihe na-eme na Romania chịkọ nke mee na Ukraine chịkọ nke mee na Russia chịkọ nke mee na Israel chịkọ nke mee na India chịkọ ya etu a ịchịkọsiva niile ịchịkọba facts statistics ịkpọba Peter Obi gee ihe Peter Obi kwuru na-ekpokọ ihe niile na brain a na-achịgharị akụghasịrị Judy na Yol na Obasi ịghọtago ka ị wee dị updated ị na-achịkọ data niile a mgbe ụfọdụ chefu ego na inwe na akaụntụ ose anyị na-achịkọsi brain na-achịkọ brain mmadụ a na-agbada n'ike n'ike ihe afụ onye nwa nọ Europe ọbata Afrịka na-enye anyị n'iru ifu na nwekwe much difference o na the difference bụ na kọlọ ya na kọlọ ga abụrụ ofu ma ọ bụ na ọgbadakwa agbada na mmadụ ifu na ọ gbadara agbada o nwere ebe agba shuga debe ebe ahụ ọ nọkwa ọ na-alụ ọrụ na-ata afụfụ na-enwere good weather nwee more control ịghọtago a na ego ọbụla ọ nweta ebe a bata ebe a na ego ahụ nwere value karịa that's all mana abịa na ndụ a na-ebi ebi o nwekwa ka o si kago dị ndụ ya nwere ike ọ na-alahụdo ụla sef nri ọ na-eri consider nri ọ na-eri ị consider weda ya maka na ndị ọbụla nọ na weda suit ru ha nke ama na survive nwedi ya can not survive there na Nigeria ebe e nyere anyị weda anyị ka o sutu anyị ibulu arụ ga aje Europe ebe ị na-anọ na snow na ebe ị na-anọ n'oyi you no go work na you no go work ị ga na-enweta ego mana ndụ gị na-apụ ndụ gị na-apụ look at yourself very well fụ na ị na-apụ apụ na ọ bụrụ issue of ihe iriri gịnị ka iriri ya akwanye na fridge GMOs ibe niile a na-eri ya ha onye nwanụ na South Africa efi anyị na-atasị na South ife ọ bụ efi nwa efi na-elubedu 6 months ọra ka gị anya na-eri chicken anyị na-ata ịmaka ịnọsi outside wee bata Nigeria mmadụ ewee nye gị anụ ọkụkọ egbuolu gị anụ ọkụkọ be anyị ọ na-eme gị expect ka ịta ọkpụkpụ ya ịtacharazi arụ ya tachara arụ ya hapụzie dị ọkpụ ịnọsi anaba a na-asị ọkaba si afọ ha ya atakwu nkewa onegodu ka o si wee taa dịtin na ka o si wee taa anya ma ọ maa na many years ị nọ n'ebe ị na-ada ata ọkpụkpụ ị na-ata ọkpụkpụ ihe ọba ọbara ịta ife ọbara jee go KFC ka ịghọta ihe nna agwa ị na-ene dị ọkpụ ị na-ene ọkpụ na ọbara dị ya n'ime ọ jọs ịtachara anụ ahụ ịtachara ya ife ọ na kansa ka anyị na-ebu
ya kpatara na onye si ebe na-ebata ị na-eche na ọkarọgode ndụ gị nwa sef anwụ a na-acha na be anyị sef nwee ihe ọ na-abụ ọnụ n'ime gị na-eme gị melanin igbogo mana onye si ebe ni ọ ebe ka ọ fụrụ nke a bụkwa anwụnwa mgbe ọbụla eyi okpu akwa kọvasị ahụ oyibo agha ahụ ịtọrọ atọ so iyi akọva ahụ ịfụrụ ya everyday ọ na-eku ume anwụrụ na-apụsị ya n'ime na-eku ume anwụrụ na-apụsị arọ ole ka ọ fọrọ ịma esi onye nwe anwụọ na 50 something years ama ha na onye adịrọ ndụ since ọtọ m egbu m ego ka anyị na-achọ ọ ka ọ dị mma anyị asọ mgbagbu ghara ọgụ anyị eme maka na gonoria dị asị na anyị alazi ọhụ HIV ka ọ na-ewi anajụna n'ọhụ a ga na-eme kama ya agwa bụ uche gị dịkwa ya gị gbadosie anya ike anyị na-agbado anya na polisi azụ na-egbu ha gbafee anakatakwa nke egbu ha gbafee ị na-ajụ gịnị na-eme na striti nke a taa agbafee nwebere oge efu na-enwe na ndị eke riri a na-enyozi ka amara ma ọnwa nna anakọta news efesa nna na eke erikwe n'onye dị na ebusa news na platfọm niile nna ya pụtakwa n'ilo na striti dịkwa hot eti ya na striti dịkwa hot onye ọhụrụ na-arịba n'ime onwe ọyị nwoke chetara saịdị ebe moto chọrọ ya gabagodo that side mana ụfọdụ na-ekwechiri gaa ebe o nwere ndị ga-anọ on the ground ka akụkọ ihe mee fụsi iru ndị eke bịara dị operation fụsi iru ndị eke bịasị operation a fụ ka esi wee bịa mụ nụkwa na ọkwa ihe abụja next move ọ mmadụ ga-enye gị dịta o nwere ndị nwere obi anụ nwere obi ịghọtago na enwere ụmụ anụ nwere obi na ọ nafa na-ada n'ike so otu a street nọ no matter ka o sikwe wee dị men nọkwa na street na-achọkwa ife a na-achọ so a ga-ajụ ogonori ọhụ a ga-asọ mgbagbu ghara ọgụ anyị ama emezi na ebe anyị si achụta ego na ọ dị difficult na ya ama aba ụkwụ na-aba n'ọfịa mana na ogwu dị n'ọfịa na ee ka ezi ka ị ga-esi ma na ogwu dị n'ọfịa ma efụba onye ọ mara na ọmabeghị ị ga-eje na ọma gị na ọma gị na-enyezi ị na-akọnfam ndị mmadụ na ogwu dị ọgụ anụ ọma gị wee kweta na ọ dị n'ime ọfịa ị na-agazi ị na-akpa anya akpa so ọkpa na-aba n'ọfịa ọ na-aga n'ọfịa a na-ama na ọkpa anụ nwa abụ ata ka ọ bịaba n'ọfịa etu a ka ọ dị ife ọbụla a na-eme wee na-achụta ego onwego men na enwe ndị nwee dị expertise some na-azụ na-eme biznes a based on experience ndị nọ na bọnkịrị na-akọọlụ ka esi eje ma ndị nevi a na-ebit ma ndị amị a na-ebit bụsị a na-abịa ọmado okodo ebuo mmadụ jee gbọbacha ụfọdụ ka agbagbu di a still a na-eme bọnkịrị taa ịghọtago ọrụ a na-alụ erika mana ebe mma si aghọ nkọ ka o si epe ọnụ ka ị malụ na ebe ahụ ị na-alụ n'ọkwa ebe ahụ ka ị ga-esi ga ada ife ọbụla ga-eme ebe ahụ ka ọ ga-esi wee mee ọ sị ya bụrụkwa na ị na-arụ n'ọfịs ebe ahụ kwa ka ị ya nọ o nwere ndị nwụrụ na nke TB Joshua staff ya nwụrụ na ebe ahụ ka ha na-arụ ebe ahụ ka ha mitiri ya Waterloo ugbu na amapụghị na draiva nwere accident oge ọ ebe ahụ ka ọ debere ya na accident o nwere ike ọ bụkwa ya nwa ọ na-agara onwe ya moto ọzọ gba taya saịdị na-ebulu onwe ya bịa tụkarị ebe a uke ka a na-akpụ ya uke ọ na-abịa ọ na-adịrị ya too careful so ọ bịa saịdị nke gị were ya ọ ka o si abịa uke ka a na-akpụ ya ya ka anyị ji asị uke mmụọ uke mmadụ ekwudo n'anya mana anyị nwere niile ịgbadosi anya ike otherwise uke ga-ekwudo uke adịgo owu na ọdịgo ụgbọ onye na-asị na ya chọrọ nọnsensị na ọ chọrọ nọnsensị onye na-asị na ọ chọrọ nọnsensị ya ụbọchị nọnsensị ga-abịa ọ ga-achọ ya ị na-aghọta akwado so bịa na nwere akwa m bịa ka idozielu m akwa m bịa kedu wetalụ m ofu hiro ka nsi ebe a ị ga-abịa ka nsi kwa gị nọ na
biko ndị a ga-ya akpọnwụ ya ka ntinye aka ayọ na so onye si na ọ chọrọ nọnsensị na-ekwu ya bezọ na nọnsensị abịabịa nọnsensị bụ ị ga-achọ ya ụfọdụ ada aghọta ya mbọsị nọnsensị ga-achọta gị ọ ga-onwe ebe ị na-eje gị na ya ga-anọ ọfụma ebe mmadụ dodo mmadụ aka na-akwasị ya na o egbu ya taa mmadụ niile atọ ọnụzie na-ayọzi onye ahụ ya arapụzie n'onye aka na-akwa ọjụ a ga-emegide aka n'akwa ị afụ mmadụ adodo mmadụ n'akwa sị ya gbuo onye taa ya gbuo onye taa ya gbuo onye taa a na-ayọzi ya ngwa na ọchọ ọzọ igbu gị ọjụ o nweghị onye jelu nga na mmadụ o ji ya aka na-agwa onye arapịa arapịa ebegide datin ntị iwe ewe ya puchuo the person aka onye ahụ daa nwụọ just like that ifugo ka nọnsensị si wee bịa ọchọ ọkwa dị nọnsensị ma nọnsensị agago nna kwụ ya akpọzi ya efu ka dị nọnsensị si wee bịa nọnsensị bịa inwe choice na-enweta masta kaadị ya mmasị thank you ị na-aghọta nọnsensị wee bịa hapụ m aka n'akwa hapụ m aka n'akwa hapụ m aka n'akwa onye ene ya ajụ ọjụ a na-ayị ya oge nwoke tiziri ka ya mezienụ ka onye a na-egbu arụrụ n'isi ọrụ ya